Hello, friends. I'm your friend Onyenkuzim Onyi, and welcome to today's teaching on Asụsụ. Ihe mmụta anyị nke taa ga-abụ isiokwu nke akpọrọ ụda olu. Ụda olu. In English, it's interpreted as tone marks. Tone marks. What is ụda olu? Gịnị ka ọ pụtara? Kedu ihe ụda olu pụtara? Ụda olu bụ mkpụrụ okwu ndị nwere otu nsupe mana ihe ha pụtara na otu ha si ada dị iche iche. Ihe ha pụtara na otu ha si ada dị iche iche mana ha nwere otu nsupe. Similar words in English, we have the homograph. The homograph are spelled the same just like ụda olu, but they have the same sound but with only different meanings. In homographs sound the same, are written the same, but they have different meanings. For example, we have bow of a sheep, and bow of an arrow. The bow of a sheep and bow of an arrow. But in this scenario, Udaolu does not sound the same, but rather it has only one spelling with different meanings and sounds. Ka ile ọmụmatụ ụdaolu a ndị anyị na-ekwu okwu ya. Ọmụmatụ ụdaolu a nke onye ọbụla maara. Popularly, we have egbe. Egbe. Ọzọ bụ egbe. Egbe gun. Egbe kite. O nwekwara ọzọ isi. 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 Ka lee na bọọdụ ndị nke anyị nwere na bọọdụ. Anyị nwere akwa. Akwa, which is known as cry. We have akwa, which is bird. Ọtụtụ ndị ọzọ. Ka anyị lee ihe egwuregwu mana tupu anyị na-emechi ihe mmụta anyị nke taa. Achọrọ m ka unu press the share button. For this video is specially made for beginners, but I want it to go as far as it can go. Ọ dịbazie n'ụbọchị ọzọ. Unu emeela.